Ọsị m nwa m atụrụkpa ofu ụdị. Ọsị m nwa m na Chidimma dịkwana. Ọsị m nwa m anyị gbadokwa na atụrụkpa ọkara. Ọsị m nwa m ukwu sie ya ike n'ala. Ọsị m nwa m anyị gọkwa n'ọfọ n'isi ụmụazị anyị bụ ndị na-eje ogbi na ugwu ọkara, bụ isi ụmụazị anyị bụ ndị na-eje eje na-ana ana na-agba mbọ ka ọ dịrị ha mma. Ọsị ngwakwanụ ha na ogbi ofu ji adịrị ha mma, gwakwanụ ha na Chidimma ji adịrị ha. Ọsị m ngwa gị ji ekenekwanụ ndị etu obi gị, ji ekene ndị mmiri gị, ndị akwụ ete bụ ndị mmiri. Ọsị m nwa ma anyị kwuo na atụrụkpa ofu ji adị. Ọsị m nwa ma anyị kwuo na Chidimma ji adị. Ọsị m nwa ma anyị nwekwanụ ofu ha. Ọsị m nwa ma anyị nwekwanụ ntị n'okwu a ya na-agba anyị. Ọsị m nwa m na ya ji egbokwana anyị ijite na abụ. Ọsị m nwa m na ya ji egbokwana anyị ihe ogbochi. Ọsị m nwa m na anyị ji erokwana ọgara ogbi. Ọsị m nwa m na anyị ji enwekwana aṅụrị. Ọsị m nwa m na anyị jebe ogbi.